ndị mmadụ bụ ndị kegara n'ihu wee na-etiku aleluya ma bụkwazị ndị otu Kraist na ọgba gburugburu dịka ha gara n'ihu wee na-ekwezi okwe na Kraist ebighịgo n'ọnwụ. Ihe ndị a bụkwazị nke a gbara akaebe n'ụlọ ụka dịgasị iche iche bụ nke a gara dịka ha pụtara nnọọ n'igwe wee na-egosi obi aṅụrị bụ nke dị ha n'obi na-ekene Chineke maka anya bụ nchekwube mmalite ọhụrụ bụ nke o nyere ha. Onye nta aka anyị bụ Chinelo Ọnwụzulike ga-ewetara gị akụkọ ndị nke fọdụrụnụ. Archbishop nke Ecclesiastical Province nke Niger bụ Most Reverend Alexander Ibezim lụtụrụ ndị otu Kraist aka na ndụ ebi bụ nke Chineke wetagoro ha site na mbilite n'ọnwụ ya, ma sịkwazịa na ike Chineke karịrị ike niile, ebe ọ na-akọwa na ntụkwasị obi na ike bụ nke Chineke wetara ha n'oge ugbu a nke ha ga-eji wee gabiga ọnọdụ ọjọọ ọbụla. N'otu aka ahụ na St. Gabriel Parish Ọkpụnọ ka Reverend Father Fidelis Odunukwe siri na mbilite n'ọnwụ nke Kraist bụ nke eji wee kpọgide mmehie na adị ike niile n'obe. N'otu aka ahụ ka ụkọchukwu nke St. Paul's Church Umuokpuọka bụ Venerable Ifeanyume lụtụrụ aka ka a na-emerube mbilite n'ọnwụ Kraist na ha na-ekele Chineke na ndụ na okwukwe nke ndị Kraist si na n'oge ugbu a na ike ọnwụ ejizi ya na onwezikwa ihe nọ n'ime ini, ma sịkwazịa ndị na-eso ụzọ Kraist ka ha bikodo ododo bụrụ ndị nwere okwukwe n'ime ya ma jirikwa ike mmeri n'ọnwụ a ma too Chineke otuto. N'otu aka mgbe ọ na-ekwukwezi okwuchukwu na ụlọ ụka nke ya ka ụkọchukwu nke na-enete Presbyterian Church n'Ọka bụ Reverend Nwabeze Nwanchọ sịrị na ha na-emerube mmeri nke Chineke meriri ọnwụ wee kpọzie ndị ụka ka ha na-ebi ndụ n'okwukwe. Abụ m Chinelo Ọnwụzulike maka akụkọ ụwa ABS.